Yeah, so Otakode. Number 1. And then be several countries. Obotode. Umoma. Ebe loro wakachama. Oh. And then be somewhere number 1 go. Otu akode. Ụmụ Igbo ndewo ne. Ai. Hey, Luwake. Kuwa. Ama msauge. Luwa Jesus ka. Ujo moka ujo ma. Ụmụ Igbo dịka unu na-abata biko ana m ekele unu n'ụdị ana m ekele nwanne m nwoke Chijioke Ugochukwu ya dịrị gị mma nna Ugochukwu anyanwụ ya dịrị gị mma nwanne Dixon Ruth ya dịrị gị mma ana m asị ya dịrị unu mma ụmụ Chineke ya dịrị unu mma biko tọbụlụ chede taa ụbọchị furu iche ana m ekele unu ana m asị unu abịala ana m eji kpọmkwem abịa Igbo ndị Mbaise Chukwuneze Mbaise na-asị unu abịala na-asị unu bịawa biko onye ọbụla dara anyị biko ana m asị ya kpọta nwanne ya asị eziokwu echere udere akpachala ngịga nna ana m asị unu ndewo ụmụ Igbo ya dịrị unu mma nna taa ụbọchị furu iche enwere ihe dị mkpa anyị ga-ekpughe ọnụ taa n'ihi ọtụtụ ihe mere n'ime izu ụka ndị gara aga ma taa anyị aghaghị ikpughe ọnụ aga m ewe oge unu maka taa anyị ga-ekwu ya nkenke ịhụ na anyị gburu ihe niile pam onye ọbụla agagharịa adịghị ama o gwara o dịka ime ya anyị nọ na-eche nwanne anyị na ana m akpọku ndị Igbo biko na-ege na egwu a na-akụ n'onwu egwu abịa Igbo ndị Mbaise ọ ndị Chukwuneze kụrụ ka nna anyị soro m ṅụrụ ya ka awụghị chakakpo ka awụ Igbo
Mbaise kpam ahịa kụrụ ka asa n'eriri ya nna ya were ya mewe nwaanyị obi ụtọ onye nwe ihe ji eri sinti gbawa kụwa na egwu biko dịka ị na-abịa ana m arịọ gị biko na-akpụfugo nke ka ị nwee ike na-akpọbata ndị ọzọ ana m arịọ gị biko ebe ọbụla ị nọ dịka ị na-ekiri egwu a biko ana m asị gị biko kpọbatawa ndị ọzọ kpọọ ikwu dị ibe ka anyị zukọ ọnụ ngwa ngwa nwere okwu dị mkpa anyị na-ekwu taa enwere ndụmọdụ dị iche ihe dị mkpa dịcha oke mkpa anyị chọrọ ikwu taa na ihe gbasara ihe emeghe ndị anyị na ihe gbasara ọtụtụ ihe ndị gabigara n'ụzọ ụka ndị anyị gabigara unu amara na asị ọdọ ọtụtụ mana anyị ga-ewere otu ma abụọ oge ga-ekwe anyị n'ihi adịghị ama ama onye ọbasa ọtụtụ okwu adịghị ka mgbede ya dịrị ụlọ mma ụmụnne m ọ ka bụkwa nwanne ụlọ nwoke chifu akwawa eziokwu mmụọ akwacha ya kwuo ya ekwuchiri eziokwu aka nke mbụ mgbe ọbụla ya ana m ekele ụlọ ndị ụmụnne na ụmụnna ndị na-abịa na-ekiri na-ege m ma na YouTube ma ebe niile dị iche iche ana m asị ụlọ ya dịrị ụlọ mma nna ya dịrị ụlọ na ụlọ mba okwu ana m asị Chineke gọzie ụlọ n'ụba jichie n'ike ụmụnne ana m ekele gị nwanne m nwoke maazị Chika ana m asị ya dịrị gị mma nna Chineke agọziela gị Chika ya dịrị gị mma onye nwe nọnyere gị onweghị ihe gị itoghị nke ọjọọ anya ala ọgbala afọ ịnọna oke kpachara akpa garị adịkwaghị ọwụkwaghị nwatakịrị ebe anyị nọdụ ụlọ ọnwa isii nwanne ga-agbaji ọgwụgwọ ebe anyị sa anya aka ala ya ụzọ chukwulala ike nwana nwoke Chika ọ dị ihe ga-eme gị nna maazị Chika Austin ya dịrị gị mma Chineke gọzie gị n'ụba oke na-adịghị anadughị anya anyị ga-amalite mmemme a na uju wu ikwu ụka n'ihi dịka m kwuru na mmalite na ọtụtụ ihe na-eme kemgbe izu ụka gara aga ya ewutela unu anaghị enwecha ohere ị na-abata na ahụ emeghe n'ihi unu amara na Amerịka mere nwaanyị ji gbaa ha ahụ ọnụ ọ eziokwu enwere ndị gbara ya gbuo but n'agbanyeghị ihe niile ha ga-erụkpa ya aka dịka m na-arịọ gị biko dịka ị na-enyoba isi gị kpọwa ndị ọzọ kpọwa na ndị ọzọ nwere okwu dị mkpa anyị chọrọ ịhazi ndụmọdụ pụrụ iche biko na-ezipụ ozi ya ị ga-apịa ya na shia ya wee gbasi ya n'ụwa niile ka ndị ọzọ nwee ike kere oke n'ihi ọ dị mkpa ka anyị rụtụ ya aka na tutu m amalite agha na-ekpufuru maazị onye isi agha nke Igbo nke ụmụ Biafra agba okirikiri ebe ọbụla ha na ọnwụ maazị Nnamdi Kalụ aghaghị m ekpufuru ya okpu o churu m ụra taa mgbe ahụ m chọrọ iji ehi ụra na-ahụ na ọ nọ na igwe eji ekwu okwu ịla mba ụwa niile na-ekwu onye ọbụla na-akpọ ụra fụọ m n'anya na-esi m egepịacha ya egeghere m ya rukwe mgbe ọ kwụsịrị ma enwe ike ehi ụra ụkwụ ya niile ụda ncheke ana m asị ya dịrị ya mma na-enyekwu ya ndụmọdụ mgbe ọbụla sị ya wefụkwala ụkwụ nga ahụ o ji ya wefụkwala aka nga ahụ o ji ya wefụkwala ume nga ahụ o ji mgbe ihe na-eji agwụ ọmụọ na-eji araba ahụ ya wụ maazị Nnamdi Kalụ jishi ike nna mụrụ m si ikoro na-ekwu oke ụka ajọ ụnya n'ukwu ndị nọ nyere gị ka ndị na-emegide gị mara na sị dịka m na-ekwukwo ruo mgbe niile na ebe adịmadụ 12 ị ga-enwetarịrị ọtụtụ ndị aka gwara ya wụ unu jishi ike nwanne m nwoke maazị Nnamdi Kalụ ọwụ ihe dị mfe mana ọ otu ihe ọrụ nwere nna mụrụ m sị ọ bụrụ ma ọ na-ekwugo ka ọgịgwu ala ọ ga-eji ya gwuo ezi ala ọkwa ha o ji eme ikwu ụka ana m asị ya dịrị gị mma nwanne na-asị udo dịrị unu ụmụ Chineke ụmụ eluigwe ya dịrị unu na mma nna na-atụfughị mgbe kpọmkwem aga m ewegha olu egwu akụ a na-egwu ndị Ada Igbo
he were nwayọ na-akpọ ka anyị na-ekwukwe ha nkwuwe asọ ka ibiri nwaanyị guzo ngo guzo mamịrị na-achakwa nga ọla acha ọhụ nna m kwuru ya dụrụ ụlọ na mma elele nkeji ise na-abịa abịa anyị ga-akwụsị egwu a kpọmkwem nkeji ise na-abịa abịa anyị ga-akwụsị egwu a ngwa ngwa ka anyị nwee ike gaa na ha anyị jefụta anyị ga-aga kpọmkwem na ozi bara uru dị mkpa anyị chọrọ ikwu taa n'ihi ọtụtụ anyị n'ime nhụwa ha emeghị today ma ọ ha emeghị taa ana m asị onye na-agụ na ya kpọghara uche biko dịka ị na-ege ị na-abịa ị na-abata ana m arịọ gị biko ka kpọwara m ndị ọzọ biko share this message. We have important thing to discuss today, a very important advice to give. So I will tell them. Oh, Yawomi, how are you? My sister, everything is fine. We thank God. God is great. Okay. Fortunately, with this message, this program, I'm running it in Igbo language to sanitize and let my people know one or two things. You know, I decline to speak English in this very program because I use it always to speak my dialect and to let people know how important it is for us to, to speak our language. Thank you, my dear sister. God bless you. I extend all my humble greetings to your beautiful, handsome husband and kids. Okay? Yeah. Biko ụmụnne na amara na Ndi Igbo si onye ara Jesu onye ara ya chee ikwu ihe ọzọ zabara ala ọnụ. Dịka anyị na-aga n'ihu aga m ewekala olu egwu a ọwụ nkeji kpọmkwem nkeji abụọ ka ya gaa. So ana m aga ya na ngwa abịa Igbo Ndị Igbo ngwa weklata n'olu weklata n'olu weklata n'olu weklata n'olu. Ụmụnne m ndewo na nna eleghị anya ka taa wụgo ụbọchị mbụ ịhụ ihu a ma ọ ịhụ ọnụ ya ma ọ enwekwara ike ịhụbeli ya. Ana m asị gị ndewo nna. Ọ dị onye ọzọ wụkarịrị nwanne ụlọ nwoke chifu akwawa eziokwu mmụọ akwacha ya kwuo ya nke mbụ na mba niile. Anyị na-achọ ka anyị na-ekwu eziokwu ka ndị mmadụ na-amata uru ọ bara wee ikwu eziokwu ka nke n'asụsụ Igbo. Ihe wutile gị eleghị anya na ha anụ Igbo. Ana m asị gị biko gbaghara. Enwere mkpebi lagbanyeghị ọtụtụ ozi na-abịara m sị mkpu ya n'oyibo. Enwere mkpebi na aga m na-ekwu okwu a n'Igbo nwanne n'ihi Igbo nwoke mba asụsụ anyị chọrọ ifu efu. Ndị bekee chọrọ ịnara anyị ya ebe ndị China na-asụ asụsụ ka ihe, ebe ndị German na-asụ asụsụ ha, ebe ndị Spanish na-asụ asụsụ ha, ebe ndị French anọ ha na-asụ asụsụ ha. Ọ bụla aka anyị wụ ke m hụrụ gbagha onye ụkpa. Biko gịnị ka m na-akọwa ha mere m ji si aga m na-ekwu ya n'asụsụ Igbo n'ụdị ndị mmadụ ga-anụ, ndị Igbo ga-anụ ka nke ọwụghị asụsụ Igbo niile. Ekwughị m ya n'asụsụ Mbaise awụ m afọ Mbaise ọwụ bekee m awụ m onye Mbaise. Eleghị anya emachaghị mpa m na mma nwụcha ndị Mbaise. Nna m onye Mbaise, nne m onye Mbaise, nne ke m onye mba ise, nna ke m ụkwụ onye Mbaise, nna ke m ụkwụ onye nne ke m niile nọ n'ọbara anyị ọcha ndị Mbaise nweghị aka gwara ya. Ọ ejila nwanne gwe anyị na-asị anyị asị ọyụ tọbụla ọwụ anyị na-asị Igbo sụọ ya otu o kwesịrị nna dekwe ya edede otu ekwesịrị ịdị ya n'ihi ọwa asụsụ anyị. Na-arịọkwa nwanne nwoke nwanne nwaanyị na-asị biko sụwa asụsụ Igbo, sụwa asụsụ Igbo, sụwa asụsụ Igbo. Iwuru onye Igbo na-asị Igbo na-asị Igbo mgbe ọbụla gị ka nke ụmụnne anyị ndị n'ofesi ndị mụrụ ụmụ kwụsịnị ị na-asụrụ ha oyibo.
biko asụsụ anyị efudala ọnọdụ n'ọgbọ ịlala iyi na anyị adịkwaghị asụsụ Igbo dị ọhụụ ji dị mkpa na anyị ga na-asụ Igbo unu anụna ya wụrụ ma ị gaa Spain taa ị ga-esụwa Spanish gaa French taa ị ga-esụwa French gaa nwa akwụkwọ na German ga-asụwa German gaa nwakwa nwa gaa Russia ga-asụwa asụsụ ke ndị Russia ga-echikwu ya tụgharịa gawazie China olee ihe ga-eso asụsụ ndị China oleekwana ihe kpatara asụsụ ke gị ji na-efu ị gaala India nakwa asụsụ ke ha ụmụnne ka anyị were na amamihe tiri onwe anyị ka anyị ghara ile ihe anyị nwere ya efulaha anyị na-atụfughị mgbe ụmụ eluigwe ana m akpọku unu n'ụtụtụ asụ n'uleba anya enwere ihe mere n'ụbọchị a enwere ihe mere na Indonesia eleghị anya ọtụtụ n'ime anyị ahụọ na njinji ahụ ijiri na Indonesia ebe nwanne anyị nwoke onye ka eshi na n'elu ebe achụgharịghị ya n'ihi akwụkwọ ya anyị elu aghọtachaghị m ha o ji nye nwudo elu ahụ chi ebe ahụ bịa daa nwụọ ile ya onye ọnwụ Igbo onye ahụ wụcha onye Igbo arịrịọ m na-arịọ ụmụnne anyị biko ebe ọbụla ị nọ ebe ọbụla ị hụrụ onwe gị ị gara biko ọtụtụ gị achọwa ịfụ ọwa ebe ahụ ka m na-ekwu okwu a tutu gị achọwa ịfụ ị nọ n'ụlọ ị nọ n'Owerri ị nọ n'Aba ị nọ na Port Harcourt ị nọ na Lagos ịkọwa Abuja wee ebe ị nọ ebe ọbụla ya gba okirikiri nọ n'ala Nigeria ma ọ n'ala Biafra ka anyị ana m arịọ gị arịrịọ a tutu gị achọwa ịfụ biko gbalịa chọfụta kewa eziokwu n'ihi ihe nkwa ekwu okwu awụ na ọ dịla mkpa na a ga-ekwu okwu a ụmụnne anyị akpala ahụhụ ịga na Libya gaa hụ na ụmụnne anyị ndị nọ na Libya garịghị eherịghị elu ụmụnne anyị ndị nwaanyị ndị anyị kwesịrị ikpuchite ewere ihe na-emetọsị dịka unu hụkwara ihe onyonyo otu nwanne anyị nwaanyị kpughere gbasara ọtụtụ ndị ụmụnne anyị wụkwa ndị Igbo ndị nọ na Libya ọrụ ha wile ụmụnne anyị na-arara ahị na-enyefela aka ndị iro anyị ga-akpadocha ihe ndị aka taa akpa m juru eju na mkpirimkpi ka m ga-ekwu ya gịnị ka m na-ekwu taa wụ aka nọ m na tutu ga-eshila ụlọ fụwa ana m arịọ gị arịrịọ a ka ị gbaa mbọ were amamihe Chineke nyere gị chọfụta ka ewe eziokwu ebe ị na-aga ka ị mara ma ebe ahụ ị na-aga ma ọ bụ ebe kwesịrị ka ị gaa ka ị mara ma ebe ahụ ma ọ bụ ebe mmadụ nwere ike ịga ka ị mara ma ebe ahụ ị gaje ma ọ bụ obodo ndị ka mma ka ị mara ma ị gaje n'ezinụlọ ndị ka mma ka ị mara ị ga-ajụcha ihe ndị a n'ihi gịnị ọtụtụ imerime ụmụnne anyị efuole na mba ana m abịakwa ọzọ enwekwere ihe onyonyo ọzọ nke m hụrụ taa tutu m abata nwanne anyị nwoke otu nwanne anyị nwoke ọ naghị ekwu okwu oguzo otu awoto oguzo ọ na-eguzo otu ahụ ọ dịghị onye ọ na-ekwu okwu ọ dịghị onye a na-atụfuru ọnụ o nweghị ike ịka ebe ochi bịa oguzo otu a kporukwe n'ala chitelu ụtụtụ chi eji oguzo eguzo chijikwe bụ oguzo eguzo olee ihe kpatara ihe ndị a ga-abịa gala ụlọ nga ebe ahụ ụkwụ agaghị aga ị ga-agala ụlọ nga gaa hụ na ebe ahụ ebe ọgbọrọ kasa gịnị ka m na-akọwa ọwụ ha evu ya wụ mgbe a na-afụ enweghị ezigbo ntụziaka enweghị eziokwu pụrụ iche ke ndị awụ ndị a na-akpọ ndị ejenti a gwa ha ụmụnne anyị eziokwu
asị mmadụ ọgụ nwanne m nwoke nwanne nwaanyị ọtụtụ agbachala agba abịa gawala oke ọtụtụ anọrọ na ụlọ ha kwesịrị ihe nọ Chineke na-agọzi ihe na-eri uru na ahụ enwere n'afọ 2 ma 3 na-abịala ihu mana ha agbafụ sị ka ha fụọ ha chite ha na-akpọ gịrị chitezie na ite echiwere n'ọkụ ha ịgala ime ọkụ unu ahụ na ya ha niile ahụ akụrụ ha niile mgbagharị ahụ niile efu ọkpọrọ ọtụtụ alaghachijere ihe enwere ha ile ahụhụ niile akpara ha mgbe ekwesịrị ha ma ikpere uri ya ha ere ya jee nye onye ejenti ịchọga hụ ọ na-eji azụ ụmụ ya ego na Lagos ma ọ na Abuja ha nara ha ego ahụ ikpile akpa gwa ha sị gị lekwe Spain lekwe Libya lekwe Morocco lekwe Italy lekwe ihe na-eji gị ya la map asị gị iru ha ala nga epikiri gị ọpụ ga-agawara ha ije ole mhe ị na-atụrụ ụjọ ọfọ ibin ahụ chọkwara ịnyara akpa ka ha igbuo ndị elekwe fonu ha adịkwaghị ike ozuwe a na-amaja gị ga-eje lee nwa ego ị nwere ga-ewefụra ga-enye ndị a ga-abịa ga India ga-abịa ga Indonesia ga-agawa Thailand obodo ndị niile kacha mma chai obodo ndị kacha mma ndị a niile aga kacha ha mma yawo nga ndị ka mma ndị ịkacha mma gị ka ndị a mma ga-agaje ree ihe n'ime jee wuruzie tata ma ị na-erule ebe ahụ anya gị emepe ga ahụ na ihe niile tara ahụhụ efuoro ọkpọrọ gị ihu alaghị ga azụ alaghị olee ebe ị ga-eji mefu ndụ ọ ga-awụ hwe chibọrị mee ya chite nga ahụ ụkwụ agbụrụ onye ọbụla gị ọsọ chite nga ahụ onye ahụ achọzi otu o ji emefu ndụ arịrịọ m na-arịọ taa biko ịmara ndị ejenti ya biko na unu kwụsị ị na-ele ụmụnne anyị a na-eti ihe na nsogbu na-eduhie ihe ndị ejenti a ndị ejenti a nọ na Lagos na Abuja unu gbara n'ọgwụ unu ṅụọ unu kwụsị na-edu ihe ndị mmadụ ụmụnne anyị kwere ndị a ka nọ n'ụlọ ndị na-ekwu okwu a ndị chọga eleghị anya asị na ọrịa awụ asịla onye ọbụla gawa ebe ọbụla ọ chọrọ ịga taa enwere ndị kwarụle n'efu were ihe niile nwere ọtụtụ eji egbuo mmadụ narị ya ego ya ọtụtụ agaji ele ala adịghị ma ọ ka ihe ere ya narị ya ego were ya gajele ole emeje travel ejụkwana n'ebe ị gaje ma ọ gịla ahụ ole ndị ka mma ejụọla onwe gị si ebe m chọrọ ịga omena ndị ole ndị ka mma ị gaala je ego ihe gbasara obodo ahụ ị chọrọ ịga elele anya nleme anya mara ma ebe ị kwesịrị ịga ma ebe kwesịrị ịga ole kwena ihe kpara aka ị chọrọ iji aga ebe ndị dị otu a ọnwụ nwanne anyị nwoke ahụ were m ọnwụrụ ọnwụ ike ọnwụrụ mgbe m lere ya ahụ juru m oyi nwa okorobịa nne na nna ji ka ihe echite n'elu bịa chi ebe ahụ nga ọ gbara ọsọ ha ala nwụọ nweghị ihe dịka iyi ọdọ ya nwụọ olee ihe duhiere ya ndị awụ ndị eduhiere chitela ndị travel agent ndị mere ha akwụkwọ si ha gawa efu ha lebe ha ọrụ gbọrọ kasa gị nwe onye agbakwanara ya ịlakwa eche echiche were aka gị jee chọgharịa la onwe gị mmadụ gwa gị sị gị gawa India ga-ewere ga-agaje emekwe na risachị dịka ndị obodo ndị oyibo na-akpọ ya ime risachị ga-eje chọọ mụ m gawa India ole ihe nọ na India ole otu nche nweta ọrụ n'India ole otu dị ihe m ga-arụ n'India nke India olekwena ihe ha asị a ga-eru n'India ọha nwere ike ịrụfu ikwenere na ọnwụ n'aka ndị Igbo si dị na nna mụrụ m si ha na-eji agwa abụrụ vuru ivu wụ na ntịkpọchikwe ha n'ihi ntịkpọchi ha adịghị haleji ha nọ ntịkpọchi ha efu ọhịa ntịkpọchi ha efu ụzọ ntịkpọchi ha adịghị galeji achọta ha ụmụ Igbo dọrọ n'aka unu na ntị hụ ọbụla gbuwe mara amara awụghị ya ọla edo hụ ọbụla gbuwe mara amara awụghị ya ọla ọcha hụ ọbụla gbuwe mara amara awụghị ya ihe mara mma ka ọ dị unu n'echiche tutu unu apaghị echitela ụlọ gawa njem
ahụna m ọtụtụ ndị enwere ndị echidele na Naịjirịa riri ihe ribata ahịa na Togo, shite na Togo riri ihe ribata ahịa na Ghana, shitelehu na Ghana riri ihe riba ahịa Cote d'Ivoire, echikwe Cote d'Ivoire rifakwa ahịa na Ghana again, chikwe dukwere hụ mụ gawa Kotonu, chikwe Kotonu mụ lọghachikwa Lagos. Ha ga-emegide onye a megide onye ọtụtụ agwa ahụ sị gị gawa ebe dị otu a jee na akwụkwọ ikikere ha ka ị ga-eje fụọ a ga-irigo onye a rigo onye aha ike agwa ya ọhịa kpara ngwa gawa onye ahụ a na-egha plen ọbụla ọhụrụ ya dị iche ebe ọbụla ọ dara anya fụ ebe ha anya ahụ ya. Chekwana na echiche ụmụnne, arịrịọ m narị ụmụ Igbo biko na ụmụnne anyị efuola ọhịa, ọtụtụ ụmụnne anyị anwụọla, ọtụtụ na ụmụnne anyị ewu ndị na-adịkwaghị ebe ala na umere ha taa, ọtụtụ ndị nwụrụ na kemgbe ọtụtụ afọ, ọtụtụ nọ na nga kemgbe ọtụtụ afọ n'obodo dị iche iche n'ihi gịrị ndị travel agent. Ndị travel agent ana m arịọ unu arịrịọ biko na eji m aha Chineke rịọ unu n'ihi unu nwụkwa ndị chọọchị. Mụ na-awụghị ndị chọọchị, unu awụrụ ndị ọkụ isi ala. Mụ na-awụkwa ndị ọkụ isi ala, unu awụrụ ndị kpọga eleghị anya unu rere agwụ. Ihe ọbụla unu kpeghe, ihe ọbụla kpọrọ sọ unu kpeghe, unu lezie anya. Unu lezie anya. Ha ọbụla mmadụ nọ n'ụwa Chineke ga-akwụ ya ụgwọ. Ekwenyere m ya. Ekwenyere m ya. Biko arịọ m unu ndị travel agent, unu mara otu unu gara echi na-ele ụmụnne anyị, ụmụnne unu na-eduba ha n'aka ọnwụ n'ihi gani unu give ego. Ka m kwuo okwu a n'ihi enwerụ m ihe ndị bekee na-akpọ idea ya, enwerụ m ọgụgụ isi na ha ọtụtụ n'ime ihe ndị a. N'ihi agaala m ọtụtụ obodo n'ime Afrịka anyị ebe ahụ anyị nọ agala m ya, agaala m otu ma abụọ hụcha otu ọ dị ma nyere akpa m laala ụlọ nna lala Mbaise unu m ebe Mbaise ma ala ọtụtụ ndị maara m nọ nga ga-agwa unu sọ otu o si mee ma laala ụlọ nna m je nọrọ. Achọpụtara m sị kwe hụ n'otu ahụ ị hụrụ Naịjirịa ha jara eze taa, ahịa kacha obodo ndị ala unu gbaghara mma. Eziokwu ka m na-agwa gị, otu iji na-ata ahụhụ ị ga-ehụ onye nwechara ụlọ bara ụlọ n'ụlọ nwee ego o nwere ya were ya gbara ya gawa Ghana, ya gadu Ghana ya je nọrọ je gbawa atachi. Ego niile ahụ ọ tara ahụhụ rụọ n'ụlọ ya were ya lọghachila Ghana, otu ọ ga-iri ego ahụ agwụ ya alaghachi na square zero. Otu aka ahụ wee otu ọ dị na ọtụtụ ndị menye gawa overseas. Biko arịọ m unu tutu na-agawa lema n'anya. Nwanne m nwoke nwanne m nwaanyị ekwene nwanne gị ndụmọdụ bara uru mgbe ọ bịakwure gị sị gị nye ya ndụmọdụ n'obi ya, gwe ya ka ewe eziokwu. Enwere ndị enyi m nwoke ma ụmụnne m ma ndị ke m maara mmadụ otu ma abụọ kwa ma ọkwa karịa ya, ndị kpọrọ m ọtụtụ afọ ndị gara aga. Ha kpọọ m ha si chief ahụ chọrọ ịfụ ma jụọ ha chọrọ ịfụ nsị ma gwa ha sị gee ntị ụmụnne, ha m na-agwa unu eziokwu, ha m na-agwa unu taa wee eziokwu. Unu chọrọ ịfụ ya sị iji ego ole afọ, ị nwere ego ole right now, iji ego ole akpa. Ọtụtụ akpụ ahụ ji 1.5, ọtụtụ sa ahụ ji 2 million. Ma jụọ ha sị ego ịkpọwa aha ya sị ịgbajiri ya mmadụ ka ọwụ na oshi na ahịa irere ya, so oshi na ahịa rere ọwụ hụ ya nwere ahịa chọrọ iji ya fụọ. Ma jụọ ya iji 1 million ya sị iji 2 million ya sị gee ntị, ya wụrụ ma inweta akwụkwọ gbuo inweta visa je were ego a jee kwụ ụgwọ visa gabata Europe, olee ihe i chere na mmụọ gị gara arụ? Olee afọ ole i chere ị nwere ike n'ọtụtụ ga-enweta akwụkwọ? Ha m gawa gị gara wa Europe ndị anya mepere emepe. Ana m agwa gị ebe ndị ime ọhịa ndị anyị gbara agawasa ahụ gawa oji bekee mmadụ gị shi nga ya gbara ya gawa
aya no India ejo ya sa ya no ya kpọrọ ga ha ya no Indonesia ya kpọrọ ga ha ya agwakwa ga tutu sa ha no Philippines ndago ndị anyị kacha ndị a mma ndị a rubbish kacha ndị a lile mma nwa eze ga-agawa ebe a lere ahịa nonsense onye na-amaghị ihe ọtụtụ nwekwara ike gị ya ha eje mara ahụ ọbụla arịrị ha aka but dị nwe m ewuru ha ala onye gụrụ nwa akwụkwọ mara ihe chọrọ ị nweghị ike ịga ebe ndị a lele ihe adịghị ụzọ ọnụ ya ha amaghị ịga ebe ndị ọka mma owe isi n'ụlọ gị ga pụncha ndị ka mma ka ihe ije ebe ahụ ji ime gara igbu oge gị m na-agwa unu taa eziokwu ma agwa ụmụnne m asị na ndị enyi m asị gee ntị unu ga-emewo ya wuru m iji ego ya sị mara n'afọ ole ga-enọ ọtụtụ ga-enwe n'akwụkwọ n'Europe ngwa achọrọ m ka ichee ya ịnọ afọ 3 tutu ga agaghị eri adọrọ kwa ya anyị masị gị iri adọrọ oke aga ikpe gị afọ ole ekpecha ya ọ gị na afọ ole asị enye ha gị akwụkwọ wa gị na afọ ole achọrọ m ka ị na-edi ya ede si enye oko otu iji mee elu umeala ọ dịghị nwe ụdị ekpere ị ga-ekpe n'ụwa enye gị akwụkwọ gị enwe akwụkwọ n'ime afọ 2 ma afọ 3 ọ ga-enye nsogbu oke ajụkwana gị ị ga-anọkwa enwere ndị mmata anọ na ha afọ 10 enwebelebere ha akwụkwọ agala n'ọhịa dịka ndị bịara ọhụụ afọ 10 enwere ndị mma nọ ha afọ 15 enwetebele ha akwụkwọ ọwụ ha m na-ekpe wekwere ndị nọ n'afọ 3 ha enweta akwụkwọ mana ọwụ ya ha na-eji agụ kama ị ga-ekwu ya otu ọ dị otu ahụ iji hụ ya ga-ekwuo ya gba m enyi oke ya sị iwere ego a 2 million anaghị gwara m si iji geje kpigi ya na ahịa ịzụga ikwu ego ahụ n'ime ahịa ahụ n'ime afọ otu afọ gị nweta ego ole ya ahụ kashia ị ma ihe ị ga-eme bụ ya sị achọrọ m ka ije were ego ahụ iji gbuo je iyi ya n'ahịa ahụ ịzụga afọ agwụ ya sị achọrọ m n'ime afọ 3 wee ya n'ọnwa afọ 3 ige n'ọtụtụ ga-enweta akwụkwọ achọrọ m ka ị were 2 million ahụ je ikwuo ya na ha ahụ ịzụga n'ime afọ 3 ahụ achọrọ m ka ị bịa kpọọ m na fon ga gwa m ha ịzụra ọtụtụ mgbara ha taa wawụghị importers agbagha aha ahịa were ego ahịa na-agba ahịa ka ị kpọrọ m na fon enwere ndị ka emena ahụ kwuru ka n'ụtụtụ ọhịa kpọọ m na fon ha na ha sị m na chief ewefughị anyị furu ọkpọrọ mgbe a fụziri ihe ha abịa hụ ha emeghe n'obodo ha esi chai mgbe a gara ha eji amena eje ịzụ ahịa ha esi Chineke ka ọhwe ndị gara meghe travel hụa ha nwa gara abịa ndị nọ ụmụnne ha ndị ka efuru afụ ndị na-elu ewere ngwa ahịa azụrụ ha na-ekpiri ihe na kọntena ha na-evu ala na-agbagharị ka enwee ike nweta ha chọrọ ha eji ha bịawa ha nwa abịa ha makpọ unu anọkwara unu zụcha ahịa laa n'ihi ndị Igbo si ụwa dị ikpu mma ji erujuo ya ọnụ iwe welenu biko asị onye ara chi ikwu ọzọ zabadị ya ala ọnụ ewutelu unu ama onye mụ na amara na akwụkwọ Igbo enwere otu ọ dịcha enwere dịka ị ga-ikwu mgbe ọzọ enwere otu ọla esi adị so gịnị ka m na-akọwara ụmụ Igbo he m na-agwa unu eziokwu ọtụtụ n'ime ihe taa ndị mma mgbe ọbụla nọ hụ ha na-akpa ha dodị ụgbọala na-adị ma agbagha ahụ taa adịghị ọtụtụ n'ime ha arụchala ụlọ ụka ha nwee ihe a chọrọ ha n'ụwa ha nọkwa ha n'ụlọ enwere otu oke enyi m o mechara gwa m sa ya chọrọ ịfụ ha ọbụla ọ ga-eri ya ga-efu ma akpụ ya chai enyi oke ma ihe mmata ya si ha ngwa gị na mmarị ya mgbe ahụ kemgbe afọ 12 taa mme ya si agaghara m efu si makwa ego ole m ji fụọ mgbe m fụrụ asọghị m ma ego ahụ otu ọga m kara aka nwunye akpọrọ m na ụlọ ya oge m chọrọ efu ya akpọ m maaza ya si ọ wee eziokwu na ịchọọla efu ego ị chọrọ iji afụ daa aha ị nọrọ ebe a ego a ị chọrọ iji afọ ugbu ị ga-eji ya mee ihe n'ime afọ ole na-abịa abịa ịka wu nnukwu mmadụ
magwe ya mommy ya say aga jao say they ho get fra ya fra ya say am sick ya gwa mana ya ma hia kuwe no to aha huru gawa nkuzi owo ha na eje akwo ha huru gawa nkuzi owo ha na eje akwo otu aka ahụ m na-agwa ụmụ Igbo taa ha nụrụ gawa nkuzi owo ha na eje akwo were na amamihe unu mere ihe unu agala je lee ma rugbuo ya wayo ka unu nwee ike fụọ ya wuru m unu fụ ịlọghachi azụ ga-enye nsogbu unu agala je zuo ohi vuru ihe marụ tutu na afọ mba unu gado ụmụ ọtata ha ole otu unu ji eme erikwe n'unu ole otu unu ji eme unu ghọta ya dọrọ dị ntụ unu aka ụmụ Igbo biko dị unu adịla ekpe ihe ndụ unu na ezinụlọ unu na ọgba aghara ọwarịrịọ m narị unu biko dị ọwarịrịọ m narị unu biko na ụmụ Chineke ebe ọbụla unu nọ onye ọbụla wefụrụ na ihe gbasara oke anya ukwu ịhụ na Chike nga achọrọ nke tụgharịchakwa uche nga nwere 2 million 3 million ọtụtụ na-emefu 5 million ebe a chọrọ ha ịchọ akwụkwọ eji ha afụ onye ahụ isi ọdịndụ agakwaghị ọtụtụ emefucha ego ndị a dịghị ka agaghị ịga ọtụtụ mefucha ya dịghị ka agaghị ịga ọtụtụ mefucha ego ndị a mkpọrọ aha dịghị ka agaghị ịga ha ego ahụ efuo ụlọ enweghị ala wazụrụ ha adịghị ka eji iro na evuru ha n'ụlọ enyi ọma ahụ hapụrụ ya n'ihi aghala ahụ wee zuo nri ahụ ihe o wee vule ha ego ya gbafuo echite nga ahacha ụsọ egwu wayo ma ekpe ihe akala ọgwụ ike ihe akala izu ohi ma ekpe ihe akala izu ohi tuo aka onye a ga-ịgala ịntanetị jee gwuo wayo ihe ndị a niile onye ahụ na-eme ya yala eghowe emeghe ụzọ ekwensu ihe onwe ya na ọgba aghara ruo n'ọtụtụ n'afọ afọ adịghị ka mma ụtala eje agba ụlọ agba adịghị ka ụmụtala eje ala isi ada onye ka emụtala eji eme ihe ọbụla gara ụlọ ọ dịghị ka emụtala eji eweghị shovel ya ekuru aja ha chọrọ ha ahụ chọrọ ịga ka ha jee vute ike ilevudekwe n'ike onye nwanne ole onye na-evute ike ya ọ dịghị ka ịma ha ọbụla eme ihe fụ ha ahụ na-asị ala bekee ma ebe ahụ ha gara ọwụdogote ọwụ arịrịọ m narị ụmụ Igbo biko anyị elufuola ọtụtụ ndị mmadụ ụmụ Igbo ndị hiri nne anwụọna ụmụ Igbo ndị hiri nne anwụọna biko ka anyị gakwarala ịgala ihu na elu ụmụnne anyị na-eji achụ aja ka ahụ otu ahụ ka m na-agabighị ya n'ihi oge anyị biko ana m arịọ unu arịrịọ biko dịka ị na-anụ ozi achọrọ m ka ị na-ezifu ya na-ezifu ozi ya ka ndị travel agent ndị a na-enye aka egwu ndị mmadụ wayo ụmụnne anyị wayo na Lagos na Abuja eriri ha rie ehi ha ejere ihe niile nwere ọtụtụ ele onye gbagharala moto nwere ụgbọala ka ya ejere ụgbọala ya nwee ike gawa ya afụ ya ejego obodo ndị ọka mma jee gbawa atachi ọ ga-agbụ ya 2 years 3 years 4 years 5 years afọ ise afọ isii afọ asaa ọtụtụ olu ụdị ihe gịrị meghe anyị lee otu nwanne anyị nwoke ji anwụọ otu o ji nwụọ elelu kwụọ gwogwo kurie otu o ji nwụọ na-adịghị onye n'ụbọchị ọbụla ka ihe ndị ala eme ana m arịọ ụmụnne anyị kene ajịla ume mịarụ ndị Igbo ka onye ọbụla tutu ga-afọ gaa mere ebe ije oji bekee karịa Europe na Amerịka biko nọrọ n'ụlọ gị oji bekee karịa ebe ndị a nọrọ n'ụlọ gị ha ịchọghị awụ ijiji ile onwe gị ile ọgba aghara ya wụ ishila ọkụ ishi na ite eshiwerela ọkụ were izeli ime ọkụ ọhụ ewu ọtụtụ agaala dotechi ha lọhụ ọtụtụ nọ n'oji bekee taa ma enwere ndị ke mma amaghị otu eji ha lọ amaghị ndị nọ n'ụlọ na-akpọ ha enwere otu esi alọ anọ n'ahịa n'ọnwa dịghị otu eji ha alọ ha kere ha erie social money ọ ego ole ọ gịzụ ụgbọelu ị ga-egba ndị nọ n'ime ya ndị chọghị ya olee otu ị ga-eji shi n'ụlọ gafere ha ga-ime iji adị ndụ wụ ego soshal
alenye gị ego ole ole ihe ọ ga-izuru ụgwọ ụlọ gawa ego ole eri na eri ego ole gị si ihe iji adị ndụ essential. Gee m ntị ụmụnne, eziokwu wụ eziokwu. Hem na-arịọ unu biko onye ọbụla chọrọ ịfụ ya hie akala anya, ya hie akala anya, ya hie akala anya. Ga-enwekwe n'ego akpọghị aha mmadụ si ya ga iji 2 million 3 million ga-atụgharịcha ga-agba aka ọhụrụ niile ịlapụta ebe 3 million iji afụ. Nwanne, ana m enyekwa ego otu ndụmọdụ a wefụta kwe ma otu ụzọ 1 million gacha ma ọwụla gị pure water n'ahụ ma ọwụla gị pure mmiri akpa gaga otu ị ga-enwetarịrị otu ụgbọala ka ndị mmadụ ka ị ga-egbata agbatụ eleghị anya ikwu ya obere ego ele ego ị chọrọ iji eche ndị mmadụ jee tawa ahụhụ ọtụtụ afọ iti ihe obere ego ga-enwe ike were ya magide ndụ gị, mana ị gaghị eme ya. Nwanne, adịghị ebe ọkwa obodo ị na-afụ ebe ahụ agaghị ahụ mma. Ị makwa ego ole kpọrọ ahụ iji afụ? Enwere onye n'obodo ahụ nwere ike iweta efu ya bịa ebe nọ ego ahụ iji gbara ụgbọ gawa India, gawa Pakistan, gawa nwa na-akpọkwa ya Indonesia, gawa to ekekwe hụrụ ga Thailand. Ego ndị ahụ onwere Thailand ga-emefu ya bịawa chọrọ gị bịawa na Afrịka. Onweghị onye ka o wee ji ihe ọgwụla ma ndị rụrụ ọrụ bekee. Hem na-agwa gị eziokwu ya wụ gị nwe iwere ego a gị kpatara ya gaa gawa ebe a ị mere wu ị gara obodo ndị ka mma. Arịrịọ m na-arịọ gị ụtụtụ gafọ rụgharịa echiche. Mgbe ị were iji 2 million aga iji aka gị taghere ahụhụ nweta 2 million naira o nweta 3 million ihe ị chọrọ ije eme a gị chọrọ ka ịfụwa eleghị anya ga-abịa gawa otu onye travel agent na-akpa onweghị 500,000 ya na-achịcha gị ego ahụ niile dịka ndị pastọ ndị anọ na chọọchị a ga-agwa gị were 10 million bịa ke ha na-akpọ ya soya seed. Ị maghị sị ha uhe imeghe wee imi agịrị gị nwa ị chọrọ ibuli elu gị were ego ahụ vige nwoke ya sị gị gawa ihu na fọka nwoke gị gawa Holy Ghost fire ya agba ahụ niile ọkụ afọ ọgwụ ị ka nọkwa nga ahụ ya eje zụrụ ụwa ya otu ụgbọelu kara aka na-akwụ ya gị nwere onwe gị nọkwa nga ahụ ma otu ya laghachikwa jee gụọ akwụkwọ ya ọrụ ma ọgarawu nwa pastọ ya hafụ ka ahụ ya eje gụọ akwụkwọ ya eje gụọ akwụkwọ ya gụchaa akwụkwọ ya fụtakwa ya wụrụ dọkịta gị nwa nọkwa nga ahụ. Ọ ka ịghọta na amamihe ị kwesịrị iji na-arụ ọrụ. Ana m arịọ gị ụmụnne m biko anyị elufuola ọtụtụ mba ma efubela afụbe gaghị achọfụta ha emeghe n'obodo. Agatụla m obodo ahụ na mme enwere m ike icheta otu nwa okorobịa nwoke otu afọ na Cote d'Ivoire nwoke iri ahụ ribata ya Cote d'Ivoire nwoke ịhụ nwoke a ya lebe akwa dịka ụmụnọkịrị ya larịọzụlụ otu ya ji ala ihe ya bụ ime n'obodo a ịnị ya nwa ụlọ ya erele moto ya lebe akwa ma kpọbata ya na shọpụ mesịa ọga anyị kporu ala ya ekporu si iwe wele gị ọwụ ihe ndị ala eji eme eso m anya akpọkalata ego dịghị ya n'ụgbọ ya sị ha ọbụla anyị nwere ike ime hụ na ya laghachilahụrụ ma ọ ga-aya agbuola onwe ya n'obodo a anyị dịghị ya n'ụgbọ ya laghachi ya si Chineke gọzie anyị na ya enweta n'onwe ya ka ya je ọka ya mee ka ọkụwa ụma ihe ọ na-eme tutu gafọ gụọ echi ejile 2 million 3 million jee lotu okoko na-adịghị 100 naira o nwere na-akpịa ga-eje chịga nwoke were ya jee wuru big man gị nwa na onwe gị abịa wuru nwa ọdụọdụ enyi oke were ụna amamihe mere Naijiria adịghị mma ekwere m ekwe mụa kwere ekwe. Ị na-agwa m na agịtaghịrị ahụhụ tata 2 million or 3 million na
Nigeria adịghị mma gaa maa ka wefu otu ụzọ 1 million gee otu ngalaje lee ma ọ bụla gị si ilere n'ụlọ gị jee loduo pure water naanị gị hey come on naanị pure water ga-eje lee ndị na-arụ ya gwa moto vutere gị ya ga-evujucha ebe niile gbaa with 1 million enyi oke makwa hụ mmiri adịmeghọla depo mmiri ma ị na-akwụọla ya kwụọ ya 1 year enyi oke ole what are you telling me ị ga-ekasị gaghị ịfụ ndụ ole ma anyị chọga anyị na-akpa ndị na-chọga na-akpa ndị anyị na-achọ ihe na-akpa ndị chọga achọga otu enyi m nwoke kpọrọ m anyị chọrọ ịfa afụ mesi ịmakwa ihe imere o nwere otu tipa aya chọrọ ịhafụ ha afụọ na aya dagbulu onwe ya n'ahụ chief aya la hafụ ha enyi oke makwa ihe mere ị nwere otu tipa ị nwere private cars abụọ ịchọrọ ịfụ ọkwụghị na ladies machine nwunye gị ji agaghị yes ịrụ ọnụ ụlọ gị yes lotu afọ ịrụ ọnụ ụlọ yes amamihe gị ozukwuru oke enyi oko isi nga afọ ị ga-arị arị lọhụlụ obodo ma ị na lọhụlụ gị ahụ na ihe mere onwe gị ịma ihe gị ma sị ịhụ na aka ime gị bụ omeshiwe dị ike onye a gwara gị tụa ya sị mmenere ihe ka sị ha gwakwara gị otu ọ da ị gadịghị barafụ ị gadịghị dị o nwere tipu ole taa o nwere tipu ise otu abụọ atọ anọ ise tipa ise na-akwụghị nụa moto ụmụ obere moto ọzọla ala ya zụfe ala were ya zụfe ya azụ ya hụ mgbe ọ na-emewe ya ehulata ya si chief ewefu m amị efuo gị nwa gị na-akpụ ya fonu na-agwa ya hụ ya na agwa gị hụ ọ chọrọ taa ọwụ a big man ndị ka n'ebe niile dị iche iche m gwakwara m si enyi oko he mmata mme ya ana m ekwu ya ka ụwa niile na-anụ ya he mmata mme ya mgbe m nọ n'ụlọ agadị m ịhafụ Mbaise fụọ kwe mana Mbaise enwekwa ike ị gaghị hụ m na Abuja ịhụ m na Abuja mwa m na-apụ ala mechile Mbaise ga Abuja enwere ihe nọ na Abuja agara m jee hụ ụmụnne m ọtụtụ ndị nọ na Abuja oge m lara ụlọ n'oge gara aga enyi oke ole hụ na-eme ọ bụla otu ụzọ a gwurururu ma ọ bụla gị na-asọrọ ka a gachara m ya ma fụtakwa anya enyi oke ole ka ịhụnụ meghebe ahị nọ kapi na-ewo ị na-apụ ala ka ịhụ nọ ihe mere ebe ụlọ anyị wụ ofe godia ka ije nọrọ mee chọọ ihe ị na-eme were furu onwe gị ndụ kịsa gị nọ nga ị na-Abuja afọ ọbụla gị chọrọ ego iji akwụ ụgwọ ụlọ afọ ọbụla ibe gị akwanye m ego m akwụ ụgwọ ụlọ ị nọ n'Abuja na ego ka ụmụnọkịrị vuwe ihu ọnụ ụmụnọkịrị ghe mmiri naanị na paakị ihu ndị gara eji evufụta ị mara na asị gị nwa memụ ya iyi amamihe iche isi gị nwa ego ole ihe mere ndị anyị anaghị ekwu eziokwu adị ebe anọ ebe ala anọ ihe na-agụghị ebe ala anọ ihe na-agụghị ihe hụ otu onye lọhụrụ alọhụ zụrụ otu polo lọhụ amaghị ma ọ ka ahụ ka ọ zụrụ o ji lọhụ bịa ibi iji wasa ahụ nwere na-ele otu igbe akwa enwere he si ka aha nwụọ na ọ gawa otu polo ahụ onye a ji lọ ọya nwoke ewughe ndị anyị gịnị mere unu unu echi nga ahụ na-ere ala unu na-ere ihe niile unu na-erechicha ihe niile afụje okorie lọhụrụ alọhụ lee n'otu ọ dị hụkwụrụ otu anụ ahụ ya dị gị nwa ọ marụ gị gwa gị je mee shevin ịmaghị ma ahụ ọnụ gị ruru ịmaghị gị nwa nọ n'ụlọ wee maghị sa ahụ ọnụ gị ruru ị ga-ije were wefuru ohere geshevu ihu gị ụmụnna anyị anwụọla n'agha ọwụ isiokwu anyị ụmụnna anyị anwụọla n'agha ka anyị kwụsịtụnị kpọkalata na ụmụnna anyị ka anyị nwee ike nye ihe ndụmọdụ gị ịkpọrata mmụọ ha ọtụtụ ndị agbachala agba bịa gawala oke ọtụtụ ndị enwe n'ikpere bịa gawa jee chụwa ikpere ọtụtụ anọrọchala n'ụzọ Chineke si ihe nọrọ nga ha o nyerewu nkeji ole ma ole agọzie ihe ha hafụ ya fụọ arịrịọ ha m narị ụmụ Igbo biko ụmụ Igbo biko nene ụmụ Igbo biko dịnị ụmụnna anyị efuole
ụmụnne anyị efuole, ụmụnne anyị akpala ahụhụ, ụmụnne anyị akpala ahụhụ n'oji bekee. Ọtụtụ ndị amakwaghị maka ha aga ihu, ọtụtụ ndị amakwaghị maka ha aga azụ. Gente enwere otu onye ofe manụ mmaara ọfụma n'obodo a. Onye ofe manụ a nọgidere na US, ọda akụkọ nwere ya gbara yezubada ebe a. Ọ nọ n'ebe a opeka mpegbu, ọ nọ n'afọ 10. O nwetebela akwụkwọ ikpe ya agala kpeghechi ya. Aka m na Canada ebe a ikpe ya ekpeghechi ikpe ya. Chukwu emeri ya ebere. Enwe onye ka ọ chọrọ ịlụ, onye ọcha ọlụrụ. Ọ lụọla onye ọcha chọgharị inyere ya aka. Mgbe ọ lụrụ nwa agbọghọ a nwere nwa. Onye ọbụla amane na ọwụ elaji ịlụ onye ọbụla nwere nwa. Mgbe ọ hụrụ na nwaanyị a nwere nwa, nweta etoole, mgbe ọbụla ala alụ ọgụ. Ịmakwa ndị anyị wụ ọ ga-ebebe kpụrụ m ga-eme. Nwaanyị abịa sị, o ihe ikwe lụọ ma ikugbu m. Mgbe ọbụla ndị eke abịaghịrịle. Nwaanyị abịa sị, ịhụ na onye ahụ okwe chọwa ịlụ m ha awa akwụkwọ, kagbukwe ya na ejela akwụkwọ ya kagbuo ya, laghachi yila nwaanyị agba ka ihe zoro ụwa ike. Taa odogodo ọnụ a na-amị n'ike nwaanyị ọ na-amị ibele ka enwe na akwụkwọ taa wubeleleji. Onwebelu dị ka ọ wuru taa. Odogodo ọnụ ọ na-ebubele ru taa. Ekpiga hụta na agwa ya jọrọ njọ. Ekpiga sị onye a na-ekpekwa ikpe. Ịfụ ndụ nsogbu. Ụmụnne anyị, ọgịrị meghe anyị ha, ọwa aghọtachaghị aghọta. Ebe ahụ ịnọ nọchie ike. Ha ahụ imeghe ikwu onye uju, ikwu uwe mepela anya, ikwu uju ịmata ha ị ga-eme ka ị nwee ike fụ ndụ. Nna mụrụ m so gbọghọrọ m ya mekwara, nne mụrụ m so gbọghọrọ m ya mekwara nwunye di ya. Ya adịrị gị mma, ya adịrị mma. Anyị ncha nọ ka ụṅụ na-adị n'obodo. Ọṅụ na-adị, udo na-adị. Ana m arịọ gị nwa Igbo, nwa afọ Igbo, ebe ọbụla ya nọ na-anụ ozi ya, biko mee ka oru ndị ọzọ aka, mee ka oru ndị ọzọ aka. Orule na mgbe anyị ga-amara ahịa. Ị gaghị gbachagba, agawala oke. Gaa obodo ndị ka mma, agala obodo ndị ka gị mma. Ịhụ na obodo ị gara aga ka ndị ahụ mma, enyi oke ọtụgharịa. Gaa je chọọ ndị ka gị mma, ugbo ị ga-aga mụta ahụ. Agala obodo ndị ime ọhịa. Ifu ebe ahụ gị adịghị nne nọ na adị nna nọ na adịghị ikwu nọ na adị ibe nọ na gela agha ọchụgharị aka. Ịmaghị nkele ejiri aka olekwana otu iji eme afọ ndụ. Ịmaghị otu ala eji eku simenti gwa, ịmaghị otu ala eji adịghị eme gị ime. Gagawa ọnwa nụrụ m oji bekee. Nwa nwanne mma m anọ na ejivụta ike kemgbe afọ ole taa. Achọghazi otu o ji alọghachi azụ. Otu ndị ya wụpara dịkwaghị ụzọ adịghị. Ọ nọ n'ebe akwa ya n'ụtụtụ ehihie. Ọ kụọla afọ 9 ugbo ọlọhụbere. Ọ kụọla afọ 9 na ọlọhụbere. Ọ ka nọ. Ịchọsị na anyị chọrọ ivute ego. Gee m ntị. Inwechala ego enwe bịa fụwa. Ya wụrụ ma enwere ike ịtagide ahụhụ na otu ahụ hụrụ Naijiria ji jọgbuo onwe ya na njọ tata 1 million. Ga-atagide ahụhụ na-agbakwa otu moto ma otu ọkada. Ọkada ereghị almost 200,000 now. Ga-atagide ahụhụ na-agba ya. Ga-atagidekwa ahụhụ kpuola otu akpa simenti n'ụlọ unu. Ga-atagidekwa ahụhụ mefuo not less than 300,000 or 400,000 je lụọ nwaanyị. Ga-atagidekwa ahụhụ na-akwụkwara nwa gị nwaanyị 50,000 or 60,000 or 70,000 as the case may be na school. Ga-atagidekwa ahụhụ na-emeghe ndị a. Owe maghị si imeghe nke ọma. Owe maghị data imeghe nke ọma ma jụọ gị. Owe maha na imeghe nke ọma. Ị maghị si imeghe nke ọma. Ị maghị. Ma ị maghị si imeghe nke ọma, ghọta na nwa onye ọcha nwere ike imefu ya n'ụwa ruo mgbe Jizọs a ga-ebịa. Onwe onye ọcha nwere ike ịkwụfu onwe ya ụgwọ skuulu n'aka ha.
onwe onye ọcha nwere ike ịzụfu moto kwụọ ụgwọ ya kash n'aka ha. Onwe onye ọcha nwere ike ịrụ ụlọ kwụọ ya kash n'aka ha. Onwe onye ọcha nwere ike ibi n'ọtụtụ na-azụ akwa anaghị azụ akwa kwụọ ụgwọ ya n'aka ha na-agwaghịkwa ya ntụpe ntụpe. Onwe onye ọcha nwere ike ịzụ onye ahụ kpọrọ m ahụ onye ọwụ ụgha ụgha. Unu ma ha m na-akpọ ụgha ụgha ke ndị ahụ ifuru ifu ụgha ndị kwukwuo ya warịrọ m narị unu biko ni anyị meghe nke ọma. Ụmụ Igbo unu meghe nke ọma. Unu pụrụ aka na ntị ndị agharịla eji unu achina emegharị ndị bekee. Onye ka bịa were gawa ebe a ndị rụrụ ala awụcha ụmụnne anyị ndị ofe manụ ahụ iduba ụmụnne anyị anọ ụzọ ọnwụ a anafụta ha ego ndị Igbo vu ego anaghị gasị gị gawa Indonesia, anaghị gasị gị gawa India, anaghị gasị gị gawa Pakistan, anaghị gasị gị gawa efu ha ebe a ga-evuru ego ụlọ ya nwa anaraghị ego adịshishi o nwere o ji enye ụmụ ya nri ya anaraghị ego were nye ogodo ụmụ ya nri. Arịrịọ ha m na-arịọ unu biko m Igbo bikoni lee n'otu nwanne anyị aje nwụọ. Lee n'otu nwanne anyị nwoke a ji shitele elu fịrịrị ka ya akụọla ala nwụọ. Ka o duru ihe mmadụ ihe nkụzi ihe nye ndị ọzọ ka ndị ọzọ chiri ya mụta ahụ mara na ị kwesịrị ịma ahụ tutu ga-agaba ebe ị ga-ega. Echile ga-agawa obodo ndị anụ ọhịa ndị agụụ kesa gị chọwa iche n'ojiji achọta ahụ na-akpọ ịchọ achọ mmadụ dịka mma gawa Philippines ka ihe m ji ime ebe a ole ihe m ji ime. Enwere otu nwanne m nwaanyị nwetara obere ego ọ chọrọ nọ nga na nwere nga ọ na-arụ ọrụ ka mụ ka ọ ga-ikpe ikwunye ego ma ha gwara m anyị achọrọ efu enyi nwaanyị nwanne m nwaanyị dịkwa n'ebe chọrọ gị anyị chọrọ ịga Philippines. Enyi oke ahụ dịkwa gị nwaanyị ịmakwa ihe ime ji imegere na Philippines. Ị nwere ụmụ ọrụ ole na shọpụ gị? O nwere onye Filipino si nwere ike iti inwe ụmụ ọrụ dịka ị nwere na ịmakwa ihe ikwu ị ga-enye ndị ahụ nri ihe mere gị ịmaghị si imeghe nke ọma ịmaghị si imeghe ọfụma. Lee ihe imeghe ya si were ọwụ ntakịrị ihe ndị anyị enwechaghị ọgụgụ isi ile ha emegheghị mee ya rụ ma ọgwụ otu ha emee ya asawa mba ọwụ ihe hụ ha ala Okorie lọhụrụ alọhụ ya si ha ala US lọ ọnọ tutu ya ala ọ nọkwara afọ 3 ma 4 ma 5 ga-ekwekwe ntị tutu mara esi US lọ ọ nọrọ afọ 3 ma 4 ma 5. Otu onye nọrọ n'afọ 4 ma 5 mara na-efe ndị oyi gị otu ọ dị ya lọghachiri mkpụrụ 3 ma 4 eleghị anya ọ zụtara otu ụgbọala ọkwa ya were otu ụzọ $1,000 gbanwee ya dile akpa lọ otu mgba n'ime afọ 5 ke nwakwene ịlọgha mgbe ọbụla gị mgbe ọbụla ịlọhụrụ ịnọ n'ụlọ Krismas ọbụla ịnọ n'ụlọ Easter ịnọ n'ụlọ family meeting niile mere ịnọ n'ụlọ burial eyighe na village unu ịnọ n'ụlọ. Ịmakwa ego ole imefu ịmakwa ego ịmasị imeghe ọfụma karịa ndị anọ ịmadịghị ihe imeghe. Ị ga-eje were over 2-3 million jee mee akwụkwọ gawa Indonesia gawa stupid countries ndị ka mma gebe ahụ okokumu polisi laghụbara ahụ chinyecha ọhịa abịala achụgharị ehu nwa Biafra akara aka Chineke wụrụ mmanụ. Ịmakwa iwe wege mgbe m na-ahụ emeghe ebe ndị ahụ ọdụdụ ndị be na ha na-arụbela ọrụ onweghị ụdị ndị ka ọwụ onweghị ụdị ndị mmadụ me na ha na-arụbela ọrụ kemgbe afọ 12 enweghị ndị ka ọwụ onwe ụdị mmadụ ọwụ me na ndị arụ n'ọrụ Pakistan arụkọla ezigbo ndị ọcha me na ha arụghị arụ echi awụrụla m onye isi wụrụ supervisor mas anamanụkwa ana m eme ọnọwụ nke a na-ekwu Filipinos oho ndị a ndị mena ha ebebe ma aka ịrụ ọrụ ndị ka mma ụmụ Igbo lọwa n'ụlọ ụmụ Igbo were unu abala aba unu agbaala unu adịrịla ime bịa gawala oke
unu ma na biko dị ana m arịọ unu arịrịọ lee na ụmụnne anyị ya ndị ka nọ n'ụlọ ndị achọghị efu afụ biko ndụmọdụ a ka m na-arịọ biko nyere m ha na ndụmọdụ a n'ụzọ fụrụ iche biko ụmụnne ejipele 2-3 million 2-3-4 million ga-ejechi ego otu onye ofe manụ na Lagos ya asị travel agent biko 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 ụmụ Biafra biko ọla agbabanya mmiri ọ mefubela afọ ihubela enwe ngagharịa ebe agba ogwa gị hụ ụmụ ndị ka m hụrụ ndị ka ị nwere ike hụ ha agabigawa ha ị gaghị ekwe n'ihi ka ị na-ewute mgbe na-agwa ya ndị nọ n'ala ahụ ekwesịghị ị na-agwa ha eziokwu enwere mmadụ abụọ maọbụ atọ maọbụ anọ maọbụ ise karịa ya ndị m gwara ala ụlọ si enyi ogo enwere ka emere na gbara m anya mmiri ha nwa adanne ke m kpọrọ m si dedi enwere anyị chọrọ ịfụ ego ahụ ego ole ya ka ole ihe mere mgbe nwata reziri ego nweta ebe 500,000 to 600,000 na-emekwe ha o mere ma akpọ enyi oko ihe ị ga-eme ego ha anaghị ma ha ọwụ adịghị eje ntị mma he mma wụ ka ahụ wụ straight ka ahụ kwana straight ị ga-enwe akwụkwọ niile wu ha kwesịrị ka ọ wụrụ onye ma enweghị ya agaghị enye gị inwezuo ya ha ha ajụọ gị ihe niile gasadị otu ahụ ihe enye gị ya na enweghị bribe ị na-azị laghị enye onye ọbụla kọbọ ọwụ naanị gaa na webụsaịtị ha lekwe ihe ị chọrọ gaa họrọ ka ahụ igwe nye ha ihe ido ya n'ọhịa ọbụla ị ga-ahụ nweghị dị ọtụ ị ga-ịga kwuje sọwa ejent who is that ọ ndị wayo dowe ego a ịmaha ime ị ga-eme were ego n'ime ego a n'afọ anyị na-abata ikwu onye were ya ikwu na ha ha ime ejichakwala ozugbo ya achọrọ m n'ime ọnwa isii na-abịa ka ịkpọ m fon gwa m họ nwanne m ege ha m tinye ele ego ahụ were ya mere ihe dị ya mma ego ahụ efuo mana ọtụtụ ndị m gbachara ụka ndị a were ya taa awụcha ahụ importers enwere otu enyi m nwoke omena ya kwuru ụka n'ụtụtụ a mgbe ọ chọghara ime ọ na-akpọ m fonu everyday ya akpọ m chief ya sị ya nwụọ na mmụọ ya chief memma afra chief achọrọ m ihe hapụ obodo a ebe anwụọ na m anwụọ ọ kpọgitere mesịa nwanne were nwayọ chichi ike ya o megide chief ama afụ na ole ihe imeghe mma ọ ịchọghị inyere nwanne gị ya akwụkwọ mekuchi ya ma gwa ya nwa enyi m ya sị agaghị m eji gị ụzọ ọjọọ ruo mgbe m ga-aba ala agaghị m eji gị ụzọ ọjọọ agakwana m ịgwa gị ihe na-awụghị eziokwu ruo mgbe m ga-anwụ ohe menachi mkpebere ha ọbụla mena gị leme ana m agwa gị otu ahụ ọ dị chọọ ya elu chọọ ala otu ahụ ọ dị ka ọ ga-adị m na-ehekwa ụra kpọte m ha gwara gị otu ahụ ka ọ dị enyi ogo ịfụrụ ọ ga-enye nsogbu kemgbe lụọla nwaanyị ya sị mba ekweghị m afọ ole na ọgbọ ya sị ya afọ ole ahụ na-ekpiri afọ ise ọnwa afọ ole ya ka afọ ole ahụ na-ekpiri afọ ise ole ya ka oke erukwu n'afọ ise ya wụrụ ma ị nweta ha ha chọrọ ole ihe ị chere ị ga-enọ ma ị na-emecharị alụghị nọ n'afọ ole ya ka meni ya kwuru ka taa mpe ya nwụrụ achọghị otu eji ele pịa chidela amara Chineke kwesịrị nọ n'olili ahụ pịawu chief ya sị m enyi oke ma ihe ị ga-eme ya sị mba ị gaghị ekpa ka efu ije ama m onye wụ ị ga-eme na ahụ were ego n'ime ego a iji ya sị ikwu n'ahịa ịzụga n'ime ọnwa isii ma otu afọ kpọmfu na anyị mara agwagide m ya agwara m ya he taa gwakwa echi gwa ya mgbe ọbụla ka ikpeazụ m gwara ya sị chief ama gwakarịala ha na ha m gwara ya na we are going to do it na ya ga-atrai chakwata ya ya emee ya taa ọwa na importer ọ zụrụ latest Lexus o ji dedicate enwe ya na Cote d'Ivoire na chọọchị kpọọ mme ya sọ bịara ya ọbịa nwunye ya mụọ na nwa alara m ụlọ ya kpọrọ nwunye ya tutu ya agba akwụkwọ ya kpọọ nwunye ya meme invite na one of the highest restaurant enwere na Aba ya kpọọ nwunye so hụrụ onye anọ nga ewefu onye amị ya furu efu
ọ gaala Germany ya zụrụ ahịa ya alụ, ọ gaala China ya zụrụ ahịa ya alụ, ma gwa ya anọkwala anọ ya sị ya nwere chika ya bịa afọ ya bịa ahụhụ emeghe na China, ahụhụ ụmụ Igbo dara ahụhụ, ya ga Germany ya ahụhụ ụmụ Igbo dara ahụhụ, ego ọ na-eje eri na họteelụ ọ na-ala ọjị tutu ya azụcha ahịa na Germany. Ọtụtụ ndị lele oduru ya ahịa enweghị ike imefufu ya. Unu ahụ n'isiokwu anyị, unu ahụ na ahụ o jide mkpa a na pasị 6 mgbe ọzọ, pasị ya sensị mgbe ọzọ. Ụmụ Igbo dọrọ n'aka na ntị, ọ dịghị mma ka anyị na-eji aka anyị na-egbu onwe anyị. Ego mvute, ego mvute, ego mvute, ego mvute, ego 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 eji ego eji ejide ego ka emegere eji ego enwere ha eji eme eji agajela ole ego bara uru wo isi kụwara gị ga agaje ga ụlọ ọgwụ ga zụrụ ọgwụ ṅụọ, agụụ jegela ụtụtụ ga-eriju afọ, nwunye gị ejighị ahụ ya ga ụlọ ọgwụ ya dị ndụ, mpaghịla mma gị ahụ adịghị ihe ga-enwe ike gaa ụlọ ọgwụ ha adịrị mma. Ihe dị njọ adịghị mbọ ịgbagha, nwanne na-agba mbọ were ya kpọrọ ha wefu anya ukwu, Chineke agọzie gị nọ na iwere ha la aka gị kwụwa aka ọtọ. Weneji akpọra mmadụ ndị ọrụ onye mere ya la ya eje ka arụ si nna onye a makwa ya emewo, echirila igwe gị aka okokokoro gị za asị na enwere ọrụ a na-enye gị n'ihi ikwuru eziokwu. Otu ahụ karịa ya wuru ụtọ dị igwe onye a si agịga ịbịa 1 ga-abịa 1, igwe ya sọ 2 o'clock ga-abịa 2, ya wuru ma enwefu oke ịbịa ga-akpọ ya n'igwe jigara oji, biko nna m ukwu, enyi m nwoke, nwanne m nwaanyị aga m abịafu mgbe ahụ n'ihi ha dị otu a ha dị otu a. Lekwu ya mmadụ enwe ike ghọta na kpọmkwem. Chere m agwụ na ụma ejila anyị ji adụga Nnamdi Kalụ, ịma he m ji wụrụ otu n'ime ụmụ akwụkwọ ya, he m ji wụrụ otu n'ime ụmụ akwụkwọ Nnamdi Kalụ, ọ na-ekwu eziokwu. Nnamdi Kalụ na-ekwu eziokwu. Ahụbele m ya ala ihu na anya m, meni ya ahụbele otu amadịrị ya ahụ ekele, mana ana m agwa gị mgbe m gara jee chọgha ihe niile ya na-ekwu ka me na-achọfụta, Nnamdi Kalụ na-ekwu eziokwu. Ha ọbụla ọ gwara gị lagbana otu o ji kụọ ilu, ọ gwara ha m ji adịghị ọzọ m ji fall in love mịarụ ndị bekee ebe nwa okorobịa ahụ nọ. Onye ọbụla na-ekwu eziokwu yela Chineke leji akwụ. Unu ma ahụ chere m agwa na gị gbuo opi ga-azụ, unu ma ahụ ejila onye na-ekwu eziokwu yela Chineke leji eso aga. And ọkwana ha m na-agwa unu na ga-eme ma ọbụla chọrọ ha chụọ Nnamdi Kalụ agaghị enwe ya. Ha m na-agwa unu na-awụ tụrụ ime ihe nzuzo kpara mmadụ ndị na-anaghị ekwu eziokwu ji wụrụ tọil, ha eji egwu egwuregwu ekwensu bịa ha nwere ahụ. Unu ma ha kwa nsọ kwuru, akwụkwọ nsọ si na ị ga-amara eziokwu, eziokwu ga-eme ka ị fụọla uru. Akwụkwọ nsọ si na onye ọbụla a na-agha ụgha o shile ekwensu fụta na ekwensu onye ụgha ma n'okike nke ụwa, na ekwensu na ndị otu ya ga oke ihe ga-awụlọ ọdọ ọkụ nke wọmụ nke ugbo abụọ. Achọrọ m ka ịghọta ma emeghị ejila ndị anyị. Enweghị ụgha dị mfe, enweghị ụgha wee eziokwu, enweghị ụgha eji eme ihe wee eziokwu. Otu ọbụla iji kwuo ya ụgha isi ụgha, otu ọbụla mmụọ ọbụla ị ghara ya ichile ekwensu fụta ha ahụ akwụkwọ nsọ kwuru. Ọsọ ndị ọbụla na-agha ụgha, onye ọbụla agha ụgha ebe ọbụla ichi fụta ala aka ekwensu period. And ọha ihe mere ndị mmadụ ha na-eme ihe ihe na-akpọ Chineke lee, Chineke nakwa ya hehe, Chineke adịghị ka ọ na-adọfụrụ gị n'ihi ụgha ahụ ị gagha, ọ dịghị ọnụ na-adọfụrụ gị. Unu ahụrụ ahụ ejila Nnamdi Kalụ ọ ga-egbagiri ọsọ ya ruo isi njedebe. Unu ahụrụ ahụ ejila ọ ga-eji megide ha ya agadu. Ịma ahụ ejila ọtụtụ ndị ji na-emegide ya ka mkpụpikpu ga-azụ ma ịmaghị ọwụ ihe bịa were aghụghọ ahụ bịa ya ajụ mba o. Ihe bịa werekwa aghụghọ kọnịkọnị unu amara otu pusi leji aga were aghụghọ bịa rere ya aka n'ahụ, erere ya aka n'ahụ, ha chọọ ka ha rerawe aka ya ebitere ya sị ka ihe chọrọ ime ha mba o, anyị so otu anyị ga-erala ili olu anyị ekwe ha. Onye ka aha gbafu ha sị Nnamdi Kalụ lekwu ya. Onye ka ebere ihe
ya chi ọchị hịsa ọchị ala ọchị ya yiri akwa hịsa anyị hụkwara ụda akwa oyiwe ya sụọ bekee hịsa ọwoke onye bekee ọ naanị ha bịa chọwa ya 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 ha bịa chọwa ha ọbụla agaghị iji kpọwa ya aha adịkwana ihe nwere mgbe ọbụla ekwughere ya aha m lechaa aha ma chịwa ọchị sị ndị enweghị okwu enweghị ha okwu ya wogịrị nwanne ana m arịọ unu ụmụ Chineke ụmụ Jehova Chineke nna nọnyere unu ke ka nke ebe ọbụla unu nọ kwụwa n'aka unu ọdọ unu emegidele mmadụ jishi n'ike obi m nọ n'iru uju na nwanne anyị nwoke achịrị elu uru abịa akụrie ọ gbara m anya mmiri akwa enweghị m ike ijiri efe onwe m ebere m akwa mgbe m hụrụ ya ma otu amenụnukwu enwere otu m na-eji bịa chewe echiche otu ọnwụ nwa okorobịa ji mee anya mmiri akwa agba m ọwa ọnwụ ike ọwa ọnwụ ihere ọwa ọnwụ siri ike ọwa ọnwụ arịrị ka nwa okorobịa nwụrụ well ọ dịghị anyị ma anyị ga-eme kama anyị ga-aga imegbu owukwaghị ya nwa ọ ga-awụ ndị ka ịdị ndụ anyị nwee ike gwawa ha otu enwere ha ike iji ghọta otu enwere ha ike iji ghọta nwekwe n'ike ghara inwekwa ike ịrịghalụdo ọnya aha nwanne anyị nwoke arịrị ọtụtụ ndị nọ ya na-akpọkwa oku biko ịmara nwanne anyị nwoke ebe ọbụla anọghị ndị ala dị ma lọwa ụlọ nwanne ya wụrụ ma COVID-19 agwụ this pandemic gwụ ya ka mụ ka gwa m enwere m ike ịkpọ ndị mmadụ anya mụrụ taa ga-esi ma enyere gị aka onye ahụ n'eziokwu ọwụ ha aghụghọ ịhụna ha aghụghọ aka m akwụghị onye akpọla m ha ọ bụla ile eme aghụghọ dị gha shikpe no rubbish and nonsense mgbe ọbụla imeghara Chineke wefụghị aka sị gị push oge aka gị gaa onye na-anụ ọhịa ka Chineke alaghị akwara onye aka ya adịghị ọcha ka ọ dịghịla obi ọkwa ihe nkwegwu unu si ịhụna nwanne anyị nwoke Nnamdi Kanu ọ lụchala ọgụ ka n'ihi ndị a niile wụ ndị ọjọọ ndị ọbụla ịhụrụ onwekwa onye ọbụla ga-enọ against Nnamdi Kanu megidewu ya wụ onye ọma a sị gị gaje chọgharịa egbu oje chọwa ha chọwa ahụ ụzọ eji egwu wayo ihe bịakwana ya sị mba o anyị agaghị eme ya otu ụmụnna ime ya otu anyị ga-efu efu and ọ mara na si ya mee ya agaghị ịhụ na ndị ahụ ọnya nwe agaghị kpọwa Nnamdi Kanu ya chọọ ka onwe ike jidechie ha ahụ o ji ike site n'ụbọchị nke mbụ ruo taa ya ejichie ya ike si taa ụtọ ọ ga-adị ya dịkwanara ya egwu anyị kwere ekwe so ọ ga-edịrị ya mma ọ gakwana ịgadu hụ ọ ga-achụgide ya nweta nga aha anyị je Chineke ekpere m niile n'ụtụtụ n'ehihie wụ na Chineke ga-edugide ya mgbe m na-ege hụ anụ ọhịa ndị ọzọ na-ekwu ha ekwu emume na-achị ọchị n'obi m nga m na-ala o Chineke biko hụ ọbụla gị mee ka Nnamdi Kanu ghara ịgala ihu ịgbagiri ọsọ arụ ọgwụgwụ Chineke wefịa Chineke biko ekwele ka ọ wụrụ n'ikpeazụ ha niile ndị a kwuru mezuo ekwekwele ekwe ọgwụle ya iwụrụ hala onye eziokwu na-atọ ụtọ iwụrụ hala onye eziokwu na-atọ ụtọ ekpere gị gala ekpewu Chineke ekwekwele ka n'ikpeazụ ha niile ndị ara akwụghị abịala mmezu ọya wo ebe mgbe me na onye ọbụla lekwu mesị gee ntị hedị mkpa awụghị ichegharịala ịwụ nwa Chineke ma hedị mkpa ka a gakwarala nwa n'ụwa a n'ikpeazụ ga-aga ọkụ mmụọ ka wee bụ onye uju gara adụ ịkpachara maịkị bụgha abụ yela atọ ga-azọghịrị okwu Chineke na-ekwu ya yela atọ ga-ekwucha ihe ndị ala ikpeazụ ga-aga ọkụ mmụọ ka wee bụ ọnwụwụrụ ka wụhụ ike nwere ike ime mmadụ n'ụwa ụkwana ihe njila mmụọ ọbụla na-ekpe ekpere asị m Chineke biko lekwe Nnamdi Kanu hụ ọbụla ga-eme ka asị na a ga-akụ ya ọnụ Chineke biko wezụga ya mee ka ebumnobi ya wa nwoke ụmụ mmụọ ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ ma nna ha ndị nwụrụ anwụ onye ọbụla si hụ ahụhe ha chọrọ ọkpụchi aha n'ọnụ mmụọ Chineke mee ka emezuo ya n'ọgbọ anya ọwa ekpeghe m ya n'ụtụtụ lekpe ya lehie m na-agala ụzọ ohe m na-eche na bren m
m na-arụ ọrụ ihe m chere Chineke biko ekwele ka ihere mee Nnamdi Kalụ n'ihi ihere mee ya anya efuole. Ndewone ya wụ na ụmụ Igbo ya dụrụ unu mma, ya dụrụ unu mma. Onye riwe ya chede nwanne ya, onye riwe ya chede nwanne ya biko ne. O nwere otu ihe m chọrọ nna ha ga-ịrụrụ aka. Ọhịa gbasara nwere otu nwokorobịa a na-akpọ nwata a na-ayụ eze, nwokorobịa mara mma, onye Ụmụahịa. O nwere otu onye mere na abalị ole ma ole ndị gara aga gbasara otu ndị mmadụ ji na-achọ ka ememila ya n'ihi oshishi lọ. So na ndị na-akpọ oku na-asụ ụmụnne anyị ebe ọbụla ụlọ hụ ụlọ n'ihi otelene mgbe anyị nọ na mba. Anyị nọ na mba ndị ugwu na-abịa ebe ka anyị na-abịa egbuchi ndị anyị na-achọ ka ha were ebe ụlọ anyị n'ihi elele ha anya eleghị anya ọkpụrụkpụ ndị mmadụ adịkwaghị ndị nọ n'ụlọ esi ka ha bịa n'ebe ala wụrụ kasa. Ndị anyị niile nọcha gawara India, gawa Indonesia, gawa China, gawacha ndị agụụ niile ndị nọ n'ụwa niile. Ha fụkwa n'ogbe enwere ihe n'ụlọ ndị ugwu si ha bịa gbuchia ndị anyị were ya. Eso na ndị si bikone nwafọ Igbo vule akụ gị ụlọ, ị na Abuja lawa ụlọ, ị nọ Lagos lawa ụlọ, ị nọ ebe ọbụla ị nọ lawa ụlọ. Ha ahụ imeghe na Abuja buru ya lawa ụlọ. Ị nọ Europe vulata ha ahụ imeghe n'ụlọ. Evudili aga galụnụ n'amụ na enwe otu ala nọ n'ebe mmiri nọ n'akụkụ unu gaje zụọ ya mee ebe ahụ kụwa publicity. Nwanne ya agawa ndị mmadụ ga-ebịa dị ya mụ na agwaghị ya live ma eme otu echemi akpọ egwe ka anyị agwaghị otu a ga-echemi ya gaa chịwa. Ọwa arịrịọ m na-arịọ ọkwana ihe m kwuru. Ọ ga-ewute m na nwokorobịa ha fụrụ Turkey lawa jee nọrọ n'ụlọ ilezila ụlọ ya. Ndị mmadụ ga-achọgha na-abịa ịwakpu ya. Ana m arịọ arịrịọ biko na ụmụ Igbo ebe ọbụla unu nọ, biko ndị a amamdọwụ biko unu adịla eyi ụmụnne anyị egwu. Ha awụghị akụkọ ọma na-akpọ gọọmenti Ụmụahịa, ndị ọdịnaka ndị ọchịchị Ụmụahịa biko ha awụghị akụkọ ọma. Ọwụghị akụkọ ọma si nwanne anyị ga-elọta ọkụ na mmụọ fụtala mmadụ achọ ka asọnyụ ọkụ ahụ. Ọ dịghị mma na nwanne anyị nwoke ga-atacha ahụhụ mụọ anya abalị taa ahụhụ na-erighị na aṅụghị ya lụrụ ọkụ ahụ lọhuo. Enwe ndị nọ n'ụlọ ga-echọ ka otu o si ememili ya. Biko arịọ mụ na arịrị ụmụnne biko na bi n'iko onye ọbụla ohere nwa nkịtị ala aka na-arịọ gọọmenti nke Abia steeti biko ka unu leba okwu ahụ anya. Ndị ọ dịla aka hụ na ndụ nwanne anyị nwoke ekpuchinere ya, ka ndụ nwanne anyị nwoke ekpuchinere ya. Na-eme ikwele ndị mmadụ ndị chọrọ ịla ala ụjọ n'ihi ndị ọbụla nọ na enwere ihe m chọfụtara. Ndị nọ n'ụlọ ọ na-echiri ihe ike ikwu eziokwu. Ndị nọ n'ụlọ onwe onye ọbụla n'ime ọ ga-epeta aka ndị na-ahụ eziokwu ha ekwuo otu ahụ ọ dị. Ọtụtụ imerime ndị ka nọ n'ọgụgụ n'ụlọ anaghị ekwufu eziokwu. Ọtụtụ ọwụ ego na ya evudi ya enyi oke ivute nna dị mọni weta egodo ego ahụ ka anyị mara weta ego ahụ ka anyị mara godi ọgwụ dị anya mkpa ibu ike bara di anyị bute egodo ikpeghe oche ha ọ ga-efe anya fara amaghị si ikpeghe awụghị ya wụ ihe niile. Arịrịọ m na-arịọ gị taa biko ụmụ Igbo ebe ọbụla ị nọ, isi Imo, isi Abia, isi Rivers, isi Ebonyi, isi ebe ọbụla isi Parakọt, isi ebe ọbụla ihe ọbụla wụrụ ebe ọbụla isi. Arịrịọ m na-arịọ gị biko ị nwere AK-47 ejikwela ya agbagbu nwafọ Igbo ka a ji elekwe ndị Fulani a gara n'ime ọhịa jebiri. Ịga na ugwu Awụsa ga-agaje ha yara ụlọ ga ebiri ga akwụ ụgwọ ya ga Abuja ga eje kwụ ụgwọ ụlọ ga nọrọ ịmaghị ebe ime ọhịa ha nọ ga
ugwu awụsa ga-eje kwụ ụgwọ gaje zodo ala ha were aka gị rụọ ya ebe ndị mmadụ gara ha bịa n'obodo gị ha agawala oke ọhịa jee biri were AK-47 gaa ha gawa ebe ha nọ akpọkwara nwanne gị nwoke tagharịrị ahụhụ ta afọ n'afọ 5 ma afọ 6 afọ 7 ma afọ 8 makwa afọ 10 ya echedesa ya aga lọhụ ụlọ ka ya bịa nọrọ n'ụlọ isi onye eze alaghị efula mba gaa mee gị vụfụta AK-47 chai ụmụ Igbo biko nene biko nene ana m arịọ unu arịrị ikpere m na-abụ nọ n'ala onye egbu nna anyị unu ahụna na oke nwokorobịa ha eze nwata na-arị eze unu hụkwara nwokorobịa ụtọ ọ dị lechakwatụ nwokorobịa ahụ anya ha wụdị ndị mmadụ lele anya ha na-agba mbọ onye na-adịghị ụtọ ọ dịrị ya agbagha mbọ sa ya chọrọ ịdị ka nwokorobịa ogugu ya oke o toro ụtọ leji ekwu okwu ụtọ o ji eme omume ka m dị ka onye a unu gbukwe na ụdị mmadụ udo otu a unu ga-aga kasị ndị niile wụrụ ndị agha nọ na Abia Tawa Junction unu ga-achọrọ ndị mmadụ niile wụrụ ndị agha wụrụ ndị iberibe ndị bekee bịala obodo oyibo ichi nwere akwụkwọ gaa ghọọ onye ara ịghọ onye ara ta enye gị akwụkwọ echi ejeri gị ebe a gala enye gị ọgwụ ndị soshal afọchiala ihe iwe onye ara ịghọọla onye iberibe ịmara ihe adịghị onye na-enye gị akwụkwọ ewu hala onye ara taa ada onye ga-akpọla gị a ga-ahụ na ekpiri gị ebe ị ga-enọ soshal afọdala lebara gị anya n'ihi amasị ego niile a na-enye gị adịghị ihe iji eme mana ewuru onye isi dị mma zero biko nene unu chọrọ ndị ara ndị isi na-adịghị mma nọrọ na Abia Tawa Junction ọhụrụ chọrọ ebe a ga-ele nwokorobịa dịka nwata na ya ezeche egbuo ya n'ihi gerekwana biko nọ na ụmụnne biko nọ unu eyikwele ndị na-ala ala egwu unu emekwele ka ndị na-ala alọ dịka ala ha enwe ụjọ ịlọhụ ọtụtụ ndị ike agwụla ha n'obodo oyibo ọtụtụ ndị ike agwụla ha makwa ihe ha anaghị eme ha echeweghị ka ha nwee ike lalụ ụlọ nna ha jee nọrọ hiri ụra ike agwụla ha unu etikwele ha egwu anyị chọrọ ụmụnne anyị lọ ohukpu biko na ụmụnne anyị efuolela mba ụmụnna unu ghọta ma na ọwụ nsogbu anyị nwere anyị efuolela mba ụmụnne anyị efuolela mba alụrụ ha nwaanyị ndị ọcha amụrụ ha ụmụ ndị ọcha amụrụ ha ihe niile ndị ọcha ọ dịghị ike lachọkwa otu echi ha ala dimkpa nọ na 70 years 80 years ọ dịkwaghị otu o ji ala ụmụ nọkịrịsị ya agaghị edo ha ala nwunye ya sadịghị ebi aja zụ eje ma ọ bụla gị ndị Igbo ha sadị ka ha lajewo nwoke osi anyị dịkwu n'otu ya ji eme anyị alawa ya alọghụ agbara ya gbọdọ ya alọwa agbara ya gbagbuo ya nwụọ taa ya lọhụ taa egbuo ya echi ebe ahụ ọ sị ya laje ezukwe n'ike ha awala nne ya ya lọhụ echewu ya obi ọkụ biko na ana m arịọ arịrịọ ndị ọdịla aka hụ na unu kpuchitere ndụ nwokorobịa na-akpọ nwata na-ayọ eze ama m onye ọgwụ mana mgbe ọ na-eme ihe onyonyo ọ gbara m anya mmiri akwa biko na ndị ọgọ m ndị Abia steeti ndị agbata obi anyị ndị Abia steeti biko arịọ m na arịrịọ si unu lebara na ya anya ịhụ na ndụ nwokorobịa ekpuchitere ya ọzọ tutu m agbanyụ ọkụ ka taa n'ihi okwu dị m n'ọnụ ọhe gbasara ndị ala enyocha ndị mmadụ mgbe ọbụla sị na onye eleghị anya ọrụ n'ụlọ dị mma ịgara jee rụ ụlọ dị mma eleghị anya ga zụrụ ụgbọala dịtụ nwa mma ọgụ nwekwara ike wụ ndị ka ewu 2006 model or 2001 model ụdịka aka nkịta ma mgbagha wụ ụdịka mgbagha wụ nke 1997 mena akpị ala ụzọ na-agara ụwa m
ngwa fara ha si Chineke ọ ga-agbaghada ụgbọ a achọwa otu ochi eje nyochawa ya wee chọta otu o ji kpata ego. Arịrịọ m na-arịọ unu ewekwerela oge unu jee chọwa otu ndị a niile rara ogbenye ji na-ara ogbenye. Biko nene ndị ọ dịla aka, achọrọ m ka unu na-agala obodo dị iche iche na ime obodo dị iche iche na-achọ na otu ha mere ndị mmadụ ji wuru ogbenye. Tutu na-achọ otu ndị mmadụ ji baa ogbe, enyochawa otu o ji baa ụba. Ọ dịghị onye gwara unu so zuru ohi, ọ dịghị ngunu hụrụ so onye azụrụ ohi, ọ dịghị ngunu hụrụ so onye a gara ohi, ada onye kpọrọ ya si eli akwụ na-ezu ohi, ma ọ bụlaghị igwu wayo oke emeghe na ịntanetị. Ada onye kpọrọ unu naanị na ahụrụ dum moto ọgbagha ọkwa 2002 model. Ịma ndị anyị moto ọbụla were akpọrọ ya ha so latest model. Amakwana ọtụtụ amaghị afọ ole ọ nọ n'ihi ndị ọcha adịghị anakwana ha anya moto agala ole ọ anyarị ya ga ọrụ apakịa ya anyarị ya ga ọrụ adowe ya efuhuo ya. Ndị anyị sị eleghị anya ọlọ hụrụ ụkwụ ya akụriri efufute ya na Lagos bịa dịkwu ya ego ọrụ fụrụ ya amatụ nwa mma bịa gbagharịa ya agba ya bịa dịka otu a abịa ivuru ha alịa. Ụmụnne anyị biko nene biko ne kwụsịtụ n'ihe ndị a, kwụsịtụ n'ihe ndị a. Anyị chọrọ obodo dị mma anyị ga-ebi keka nke ndị Igbo. Biko ne lọwa n'ụlọ, kwụsị na iyi ụmụnnụnụ egwu, kwụsị na iyi ụmụnnụnụ egwu. Ala na anyị abịa, ala gakwe na anyị ala. Biko ne anyị chọrọ ndị, anyị chọkwaghị ndị ara, anyị chọkwaghị ndị iberibe. Anyị chọrọ ndị isi dị mma n'obodo anyị dị iche iche, ndị ga-eweta mmepe, ndị ga-eweta ọganihu, ndị ga-eru ụlọ ebe a na-eme ngwaahịa, ndị ga-arụ ụlọ ebe a na-eme ngwaahịa na-eme ya. Ndị mmadụ akpọrọ ụmụnne anyị hịdịge ha na-arụ ọrụ nga ahụ, na-eji aka na-akwụ ụgwọ skuulu ụmụ ha, na-eri nri, na-eme ha ego. Ọwụ dị ndị anyị chọga, anyị achọkwaghị ndị iberibe. Biko ni tikpukwenere n'onwe n'aka ka anyị ikpuru n'onwe anyị aka. Ya warịrọ m na-arịọ biko, biko ni bi n'iko. Unu le anya ndị Igbo gbaa okirikiri n'obodo anyị nọ n'ime ya akpọrọ anyị ụgwọ. Onye ajụkwana na ajụ anaghị ajụ onwe ya. Akpọrọchara anyị ha ụgwọ kpodu anyị n'ọkpụkpụ. Unu amarana sa akpọchara ha n'ụgwọ kpodu anyị n'ọkpụkpụ. Echi ọchị onye Igbo chịrị ọchị akpọrọ ya ụgwọ. Asị ọwụ maka ọwụ onye Igbo hụrụ otu ojegochi anyị achịwa na ọnụ ndị Igbo abịala. Ga-eyiri efe dị mma fụra anyị mana nọ ndị Igbo eji ha laik ịcha ka ha bịa gosi onwe ha ahụ nwere efe. Gaa sụọ bekee ọkwa ndị Igbo anyị ma otu ji ha ọ naanị ha na ha chọ ka awụrụ naanị ha amarasa ọhewu ndị gara skuulu. Egwe ka anyị gara dị skuulu ọwụ adịghị ọbụla anyị mere emekpe. Anyị gakwa n'iji aka anyị gbuo ekwu onwe anyị. Akwụkwọ nsọ sị gị wuru onye nche nwanne gị. Biko wuru onye nche nwanne gị. Ịhụ na nwanne gị mejọ gakwuji ya jerịọ ya, nwanne mejọrọ m ihe i mere m adịghị mma. Unu emedo ya, arịọkwa na agha arịrịọ gị agbaghara. Nwanne arịọkwa na agha arịrịọ mmejọ ọ ga-arịọkwa na gị si biko gbaghara. Ị gakwa gbaghanara m biko ne emeghenere gị nwanne, gbaghanara m ha ahụ m ji mejọ gị gbaghara. Ị gakwana gị nụ ọwa arịrịọ ha m na-arịọ. Na nkeji ole ma ole aga m agbapụ ọsọ na gị taa n'ihi onye ara si ọ dị ya nga dịkwere nkwa ya chọrọ iji gbalịsi ahịa. Na-atụfughị mgbe aga m akpọbatakwa otu nwanne anyị nwoke mara mma, olu ya na-adị mma n'asụsụ Igbo, ka o nwee ike nye anyị onye anyị otu egwu gbara ọkpụrụkpụ anyị nwere ike iji na-echekwa oge na-eche oge. Ọdụ onye ọzọ ọkwa n'ime otu abịa Igbo ndị ka aka ndị Igbo Mbaise ka m chọrọ ịkpọbata iji mechikwe mmemme nke taa. Na tutu ma akpọbata ha, ana m arịọ n'ụmụ Igbo biko na nwanne gị anya dịka ibe gị nna.
hụ ya n'anya hụ ya n'anya hụ ọbụla nwanne gị mere ikwe nri aka ka ọ gawa agawa biko ni ejina nwanne gị ụzọ ọjọọ nna iji nwanne gị ụzọ ọma ihe gịrị onye nyuchie ụzọ mgbe ọ ga-aga ihe alọwọ gị izu ijiji. Enwere otu nwokorobịa mere ya mara mgbe m gara Kodovua nọ Kodovua. Nwokorobịa ọwụ onye Ebonyi steeti. Alaala m mamịnị anọchala m na niile m nọrọ na Kodovua si na ebe ụlọ m ka ebe ka m alaala m ohe ka ọwụji bekee mkpe alaala m ma alọhu agbasala m ụka otu Sọnde ụlọ ụka m shi n'Afra ma hụ mele onye ọ dịka ọwụ onye mma ọwụwa onye mma unu ahụ n'ebe Mbaise nọ unu ahụ n'ebe Kodovua unu ahụ n'ebe Ebonyi steeti nọ amaghị m na ọwụ elewekwe m ya sị onye ọwụ chief ọwụ enyi oke bragịrị ebe a n'ala kem na vileji kem onye amene ya maara na Kodovua. Ajụjụ awụrụ mgbe ahụ emene ya maara na Kodovua asị na amrụrụ ya ala na odewo ịmakwa n'ebe m mmakwa n'ebe gị ha ọbụla ọ gụrụ ya eme m ha ọbụla ọ gụrụ mmeme ya nwanne m ya gabịara nọ n'ama m ole m iche gị mere ịhụnahụ ji dị mkpa ebe ọbụla ị nọ mee ka gị na nwanne gị ọbụla onye ọbụla ị hụrụ ka gịlị ya nọrọ n'otu ịmaghị nke gị zuru echi mgbe ahụ ị ga-ede stranded dịka ndị bekee gị ile anya n'aka nri gị ile anya n'aka ekpe adịghị ebe emeela ala ịmaghị ma onye ilele anya n'ihu na-abịa n'uwe onye ahụ gịlị ya nwere mmekọ na-adịghị mma mgbe m hụrụ nwa okorobịa mena ya bakọ ma kpọrọ ya sị ga-ebịa ebe ke m na ma kpọrọ ya laa ụlọ m ji dowe ya anya erie ṅụọ ma eji ya ndị ejiri ụlọ m niile lekwe na onye awụ otu oke enyi mmena ya nọrọ ebe dị otu a. Ajụjụ awụrụ ole ihe nkwe nabata onye a ụkwala ihe amaara m ebe dị anya asịkwana na anyị kwụwara isi asịkwana na ngwuru ya wayo ma o gwuru wayo ihe abịa ọtụm chọrọ achọta ọnụ nsokwu m unu ahụnahụ ji dị mkpa ebe ọbụla ị nọ dowe aka gị ọcha ụmụ Igbo dowe n'aka unu ọcha biko ni ọkwa ego unu ga-ekpara akpara unu ga-enwe enwe ego chọrọ wụ amamihe gị ị ga-ekpe ihe ya afra ego achọfụra m sị ego he dịcha mfe mmadụ nwere ike inweta na ndụ ọwa ego juru n'akpa gị mana ha mere ịdịghị ka iji ya wụ kembụ wụ inwefụtabụla ọgụgụ isi n'ige chụọ nwa mpekele ihe ị nwere ike ile eme mgbe ọbụla gị leme ya kwụwa aka gị ọtọ ihe amamihe na-achọ otu ọ ga-esi too ga-ahụ ego ịgala ehi ụra ego na-abịa ile-ehi ụra ụta ihicha ụra ahịa ehihie gị ahụ ego ajọ ego kwụsị ego si mba n'ihi igbu mmanụ okpe ya ọwụkwaghị ihe wayo ana m agwa gị wayo adị m emegidere m wayo n'ụdị ọbụla gị wayo ohe mmadụ na-ekwesịghị ime m na-agwa gị ezigbo ego ile-ehi ụra gị na-ekwu ụra gị na-ehi ụra gị ebe ọbụla nọ ihu ndị uwe ojii ga-ejekwe ha ekele aka ọ bụghị ihu ndị uwe ojii ga-amawa jijiji m na-agwa gị eziokwu ezigbo ego ị ga-enwe ya ma ikpe iwe onwe ha amamihe ka ọzọ abịa wụrụ makpụ pikpe gị azụ mịa ụkwara ma ịkwụsị imefu oke mmefu ị nwekwara ike ile nwere ego n'ihi oke mmefu gị daa aha okwu ọba akarịa n'ọba olekwuna otu iji abụ ụba nwanne ekwuru m ya n'oge gara aga ị ga-eje inwere fon abụọ ma ọ atọ dịka ndị nọ n'ụlọ fon abụọ la atọ ole otu ije nwe ego ị na-egwu egwuregwu inwere fon atọ NTN Glo Teles ka ihe na anaghị akpọde nonsense abịala ụlọ gị ha chekwasịala elu tebụl gị kwarakwara atọ ngwa were ọgụgụ isi gị gụọ ego ole onye a na-eji azụ kaadị o ji ementene ịhụ na laịn akpa agagha n'ọnwa ọza were ịṅụọ biya gaa ṅụọ sịga
gaa ṅụọ hot gaa kpọọ nwaanyị ga-eme ihe ọbụla ị hụrụ ga-eme. Olee otu iji aba ụba? Ị ga-enwerịrị ihe ị ga-echọ ị na-agaghị eme. Ọzọ awụrụ gị ihi ụra gaa bịa ihe ụra ị ga-enọgidela ụra ya akụọ 12 o'clock gaa ṅaghịrị ahụ gị. Olee otu iji aba ụba? Ụba wụ for you nwanne. Nwanne ụba wụ for you. Ọwụ maka ga egbula onwe gị nna ya. Echebe ụba ọwụ n'isi ụtụtụ gị ide gị hafụ bed gị ga-agba ọsọ ga-eje chọwa ikpe gị jee chọọ ikpe gị ga-abịa hụ na ị ga-ahụ Chineke meghere gị ụzọ. Ọwụ ị ga-eje gịlegbu oge gị igburu oge ga-elewe ga-agụghara onye ọzọ ego nna unu nwere ndị anyị bịara shọpụ ka taa ihe niile bịara ahịa oge na shọpụ unu nga ahịa zụrụ ịbịa nnọnụ gagharịa ga-abịa hafụ shọpụ ga-abịa gawala shọpụ ndị ọzọ isi na aka oke gagalaka Emeka ga-eshilaka Emeka gagalaka Ugonna ga-eshilaka Ugonna gagalaka Nnamdị ụta gị iji gaga shọpụ ndị ọzọ ga-ahafụ ka ego ole ga ije mana otu eji here gị nna unu ndị anyị bịara ahịa ka taa unu egbuwene n'ozu nna gaa hafụ oke gị mma ahụ ma irere onwe gị siri rechi ya ndị a ị gakwa ịhụ mmadụ bịa ya baala ka onye ke gị gaa nọkwara nga gị sị ụmụ agwọla dị onye gwọrọ gị gbọ furu shed gị mgbe mmadụ kpọrọ nkịtị ọhụrụ na-eji aza nna ya ọhụ nna mụrụ kwuru tiri onwe gị aka Chineke tiri gị aka. Ụmụnna m ọkụkọ bara ụlọ sa afọ chi ejiela ọwụghị na afọ juru ya m kọwachi otu ọ dị anyị taa nwanne anyị agaghị efu nga ọhe m ji na-asị ya duru unu mma nna aga m akpọbata abịa Igbo ndị Mbaise ka ha nwee ike nye anyị ka ejighị nke a abịa Igbo ndị Mbaise akpọbata m ka ha nwee ike mechiere anyị egwu a mmemme a ke taa. Ọ kweshọn anyị na-ajụ ya dịrị unu mma nna ya ụmụnne m nwanne m nwoke Prince ya dịrị gị mma nna ya dịrị gị mma Abụchi ya dịrị gị mma nna nwa Biafra Chimgozie unu ụmụ Chineke ya dịrị unu mma ịhụnanya ya dịrị gị mma nna Chimagozielu unu nna ya Chineke gọziere m na ụmụ Chineke ebe ọbụla n'ụlọ jichie n'ike onye nwaanyị nọnyere unu taa abụghị ka echi mbụ ahịaghịkwa m ịbata n'ime ụzọ ụka na-abịa abịa ehi ọbụla mgbe ha n'ohere aga m ịbata nna ya inwe ohere biko jisie ike na-ekiri ihe anyị okpurekwu anyị ma na-ejifuru ya ndị mba ụwa ka onye ọbụla anụ ma kpile ọrụ ọ ka mmanụ ekpighi ala ọrụ unu anụ na ejichikwe n'ike kwụwaka unu ọtọ nna asị m ndụ oji iyi ndụ azụ ma mmiri ya kpara azụ gakwanara ya nwụ nna ụgbọghọrọ m ya na m ya mekwara nwunye di m otu ọ dịrị m taa ọ dịrịla mma ya dịkwara gị mma nwanne ya jichie n'ike nna ụbọchị nta ka anyị chọọ na Owere nchi ka Chineke nọnyere unu niile lunuwo ndị wefara ohere unu gee m ntị taa onye kpọrọ oku ma adịghị onye zara ya hụ omemegharịa onye chiri nri ma adịghị ke ndị bịara bịa rie ya unu amarana na ọ kụrụ ọrụ ya wụ ana m esi ebe a na-asị ụmụnne m ya dịrị unu mma nna ka Chineke nkusi nke ndị agha ya gọzie unu site n'ụba ruo n'ụba rukwe n'ụgbọ ọdọ n'aha Jizọs onye nwe anyị ise Chim nọnyere unu.